ezi ọma na-ege ntị. Ọ bụ na ọkịta ka ị na-esonyere anyị n'isi mbido TV oge anyị je wetara ihe anwụli dị iche iche. Ọkwanụ okwu akpụ n'ọnụ bụ ị na-aka azụ n'etiti ụmụ akwụkwọ na ndị nkụzi. Mụ na nwaada mụ na ya so wee na-enebanye anya n'okwu a bụ nwaada Chika. Tupu anyị gaa obere ezumike, anyị ka na-ekwu maka ihe na-ebute ị na-aka azụ na mahadum. Ka anyị mara na ndị nkụzi ka ụmụ akwụkwọ na-ebute ma ọ bụkwanụ ndị nne na nna na-ebute. Okwu izizi anyị ga-agwa unu gbasara ihe na-ebute aka azụ a bụ nwata akwụkwọ na-agụghị akwụkwọ nke ọma. Nneọma, ịma na nwata akwụkwọ na-agụghị akwụkwọ nke ọma na-etinyeghị uchu n'akwụkwọ ọ na-agụ, ọ na-ebute ị na-aka azụ. Maka na mgbe nwata akwụkwọ na-agụghị akwụkwọ nke ọma ya eruo n'ule, ọ bụ na ọ maghị ihe ọ ya ede n'ule, mgbe akara ule ya pụta ọ maazị n'ihe ọ ya eme, ọ ya sị biko na onye nkụzi ka inyere m aka ka m sokwere ndị be m wee gafee ya bụ ule. Ya bụ na nwata akwụkwọ na-agụghị akwụkwọ nke ọma ọ na-ebute ị na-aka azụ na mahadum. Ọ ga-eme ka onye nkụzi wee sị ya na enwekwara ụzọ dị iche iche ọ ga-esi wee bunye akara gị elu. Enwekwa ihe ndị ọzọ na-ebute ị na-aka azụ na mahadum. Ọzọ dịkwa ka ibe ya were bụrụ ndị nkụzi hụrụ ego n'anya, oke ọchịchọ. Maka na oke ọchịchọ emebiela ọtụtụ ihe na mahadum anyị n'ụbọchị taa, ọkachasị n'ebe ndị nkụzi nọ. Ọtụtụ ndị nkụzi ewepụ n'uche n'ọrụ ha nke bụ ịkụziri ụmụ akwụkwọ ihe. Ọ bụzi oke ọchịchọ, enweta nke a enweta nke a. Ị ga-ahụ ụfọdụ n'ime ha ga-asị gị lekchọra ibe m nọkwa na dipatmentị nke a na-agba ụgbọala dị ụta, ọ na-enwekwara ihe dị ụta, nwekwa ihe dị ụta. Ọ ga-abịa mee gịnị? Chọwa ụzọ ọ ga-eji wee gịnị nweta nke ya. Ụzọ ọ na-achọ wee bụrụ gịnị? Ị na-aka azụ. Tupu nwa akwụkwọ ebido enewe ule, ọkpọ oge gbagesi gị, ọ bụrụkwa ma ị chọrọ ịgafe na kọọsụ ma na-ekwekwa ihe ị ga-eme, na-ekwekwa ihe ihe ahụ ị ga-eme wee gịnị? Ị na-aka azụ. Ọ gwaghị ego onye ị ga-akwụ. Ụfọdụ n'ime ha na-emezi ịchọ akara A maọbụ akara B maọbụ akara C, agwaghịsị akara A nekwa ego onye ị ga-akwụ, akara B nekwa ego onye ị ga-akwụ, akara C nekwa ego onye. Akara niile nweziri ego na a na-akwụ na mahadum. Ọ bụ oke ọchịchọ. Ha na-eme nka iji mee gịnị? Fọmfoju akpa, nweta ego ka ha were gụọ ụgbọala dị ụta maọbụ were mee ihe ọzọ dị ụta. Ọ bụ ihe nke akwa bụ otu n'ihe na-ebute ị na-aka azụ na mahadum anyị. Eziokwu, mgbe onye nkụzi si n'oke ọchịchọ ka ya mma, ị bịa ịgba ụgbọala dị iche iche maka na ndị ọzọ na-agba, ị kwesịrị ike isi na arụ nwata akwụkwọ wee nweta ya bụ ego. Onye nkụzi chọrọ ego, ewu ụzọ dị iche iche ị ga-esi wee weta ego. Ị nwere ike isi ndị nne na nna ka ha weta ego dị otu a ka inwe ike wee kụziere ụmụ akwụkwọ ha wee mụta, karịa isi ha na ọ bụ na ha eruru akara dị otu a ha wee weta ya bụ ego. Ọ dịrọ mma. Ya bụ na ndị nkụzi ga-akaba na-arụ wee chọọ ụzọ dị iche iche ha ga-esi wee weta ego karịa ịna ụmụ akwụkwọ ego, maka na ọ ya eme gị itinye anya n'ihe kwesịrị ka itinye anya. Ọzọ dị ka ibe ya bụ ụmụ akwụkwọ na-ede esonye n'ezigbo enyi, na-ada eme enyi kwesịrị ekwesị. Ịbịa enyi ọjọọ taịm mgbe ohere ị nwere ikwesị ike iwee nọdụ na klaasị na-agụ akwụkwọ, nwata akwụkwọ ga-asị gị ka unu gawa ihe ebe na-ekwesịrị ekwesị. Mgbe o rukwere n'oge ule, ọ manyere gị aka unu ama ngụ akwụkwọ ka ngosi ya nke ọma, maka na nga na-akpagharị unu ama nwe na ohere ngeji gụọ akwụkwọ. Enyi gị ọjọọ anụwa ga-asị gị nneọma ka etinye aka na enwere ụzọ dị iche iche ga-esi wee mee ka akara gị wee gbagote na-ekwesịghị ekwesị. Mgbe ahụ itinyewa aka wee chọwa onye nkụzi ga-asị ya ka o nyere gị aka ka iwe ike weta akara dị ụta. Ọ dịghịkwanụ mma, maka na onye ha na-ebute ị na-aka azụ na mahadum. Ọzọ dịka ka ibe ya bụ mgbe nwata akwụkwọ jekwuru onye nkụzi si ya na onweghị ọgụgụ isi. Ọ bụkwa na onwere onye na-enweghị ọgụgụ isi, nọọmakwa ịma onye ọbụla nwere ọgụgụ isi, mana kedu ka ị ga-esi wee mata nwatakịrị nwere ọgụgụ isi? Kwa mgbe nwatakịrị nọrọ ana gụọ akwụkwọ, chemie uche na akwụkwọ ọ gụrụ, o chemie uche, mgbe o ruru n'oge ule o cheta ihe ahụ ọ gụrụ, o wee dee ọfụma. Mana mgbe nwata akwụkwọ na-etinyeghị uchu n'akwụkwọ ọ gụrụ, maka o werugo n'ime onwe ya si na onweghị ọgụgụ isi, na onweghị ihe ọ na-agụ ga-abata na ka ọ chọọ ọnụ ka a ga-esi wee mee ka e wee kwago ya. Ọ dịrọ mma, maka na ihe ndị a ga-eme gị iwe mee gịnị ka iwe n'aka azụ, ijekwuru onye nkụzi si onye nkụzi na ị chọrọ aka azụ. Ọ dịrọ mma. Nwaada Chika, o nwere ihe ọzọ na-ebute aka azụ ị mara? Ihe ọzọ dịkwa ka ibe ya bụ akwadoghị akwado banye mahadum.
maka na ụfọdụ na-echekwa na mahadum bụ ụlọ ọta akara ịgabi ebe ahụ ime ihe ọbụla ọ sọrọ gị mana mgbe ụfọdụ n'ime ha banyere ebe ha akwado ịfụ na ọ na-aghọ ha ọghọm mgbe ụfọ emezie amazi ụzọ ha ga-esi were gafere n'ule ihe ọzọ ha ga-abatazi ya n'obi ogene nna ka eje chọkwa ka a ga-eji fụ onye nkụzi ya anya ka marakwa ka a ga-eji were sọtụọ ọ bụ nnọọ wọdụ ha na-eyi ọ bụ nnokwu ha na-eyizukarị mgbe niile ka a sọtụọ ka eje sọtụọ ka enweta akara dị mma ụfọdụ n'ime ha dị akwado ama ha na mahadum bụ ụwa ọzọ n'ọrụ onwe ya ha bịa ha eche na ka ọ dị na ụlọ akwụkwọ sekọndịrị ka ọ dị na mahadum mana mgbe ha bịara ebe a hụ na mahadum bụ ụwa ọzọ n'ọrụ onwe ya ịfụ ha chọwa ụzọ dị iche iche ha ga-eji wee gafere n'ule bụkwa nke ga-eme ha sị ka ha jee hụ onye nkụzi site n'ihu onye nkụzi ga-asị ha nne maọbụ nna lekwa ihe ị ga-eme aka azụ ebidola ọ wụ eziokwu aka azụ ebidola maka na ụfọdụ n'ime ha mgbe ha ga-echesi kedụkwanị ka m ga-esi gafee na kọọsụ gafee n'ule a ndị ibe m nwekwara ike ịgafe agaghị m agafe ha chọọ ụzọ dị iche iche ha ga-eti wee gafee mgbe ahụ ihe gabata ha n'echiche bụ gịnị ka eje hụ onye nkụzi site n'ihu onye nkụzi aka azụ ha wuchiena ọkwa ịgbado enwe ndị ụmụ akwụkwọ na-abụ n'afọ nke mbụ ha bata na mahadum ihe dị ha n'uche bụ ị na-aka azụ kedu ka ha ga-esi wee gafee maka na onwe ndị ọya bụ ha bata na mahadum dị iche iche ha fụrụ na mgbagoti arụ juru ya na ihe ha ga-agabiga juru ya ha wee tinuo n'ime onwe ha wee chebe uche wee sị nọkwa ka ha chọọ ụzọ ha ga-esi wee gafee mana nwata akwụkwọ ga-eme na nke mbụ ị na-aka azụ ime ihe na-aka azụ na nke mbụ n'afọ mbụ ime n'afọ abụọ mee n'afọ atọ mee n'afọ anọ enwezikwe n'ihe na-agụrụ mahadum iji mee nke a bụ ịpụtagodo asambodo ga-asị n'ezie na ọbụ ọgụwa gụrụ skuul a na mahadum bịa egore gị ọzọ dịka ibe ya bụ ịma na abịa na ndị na-akwado ị na-aka azụ ịma na ndị nne na nna na-ebutekwe na ị na-aka azụ a nwaada ọkwa ịma ya ọ eziokwu mgbe ụfọdụ ha nwawu ndị mbụ na-ebute dị n'aka azụ maka ọtụtụ n'ime ha ebidolarị n'ụlọ akwụkwọ sekọndịrị ọbụna tupu nwa akwụkwọ enweta kọọsụ ọ na-agụ na mahadum akara gbagoro agbago ha ebe a ka ndị nne na nna na-ejide aka ha bido aka azụ ha jee ndị ha kwesịrị ndị nọ n'isi bụ ndị ihe dị n'aka ha ejefu ha ewere ego goro ha si nna biko mekwa ka nwa ma nweta kọọsụ dị ụta mekwa ka nwa ma nweta mahadum dị ụta ebe a ka ha na-ebidonu na-akwado aka azụ ya bụ na mgbe ha mechara ka nwa ha nweta baa na mahadum ha bụ n'uche nwa ha ịba ihe ha ga-emezi mgbe nwatakịrị anụwa mgbe nwata anụwa nọzi n'afọ nke mbụ ha sị ọbụnagodi ụfọdụ ndị nkụzi mana onwe ụfọdụ ndị nkụzi bụ ndị si ebe nwata akwụkwọ asị onye nke steeti o si bụ ebe nke nwata akwụkwọ asị ya bụ na ọ ya sị ya ma ọmị ma dadi si ya na enwekwara onye nkụzi a na o si ebe dị otu a na-enwere ụzọ dị iche iche ị ga-esi wee baa ya ime ka o nwee ike wee kwalie m mgbe nwata akwụkwọ chewere ihe dị otu a ịma nwee mmasị ịgụ akwụkwọ ịchọgodiri ịgụ ya bụ akwụkwọ ị ga-asị n'ezie na enwere na onye nkụzi a na-akụziri gị bụ na ọ ma ọ mee gị mana ọ ma daa gị mana ọ makwara ụmụ nwanne gị dị iche iche iwe ghara kpuchidobe azụ n'ezie ndị nne na nna na-ebutekwa n'ihe n'aka azụ maka na mgbe nne na nna nyewere ụmụ ha ndụmọdụ ga-agbakwasịkwa n'arụ na gị chọọ ụzọ ị ga-esi wee gafee n'ụlọ akwụkwọ abụrụ ebe a na-ebi ebi na ebe a na-agụrụ ka agụrụ wee gawa ndị nne na nna na-akwado ịna-aka azụ n'ezie enwere ihe ndị ọzọ na-ebutegasị ịna-aka azụ anọ nwaada Chika enwere ihe ndị ọzọ na-ebute ya bụ ịna-aka azụ ya bụ ọ bụ na ndị nne na nna akwadoghị ụmụ akwụkwọ akwadoghị ma ndị nkụzi akwadoghị ihe ọzọ na-ebutekwa ịna-aka azụ na mahadum bụ ndị otu nzuzo ndị otu nzuzo na-ebute ha na-akwalite ịna-aka azụ na mahadum n'ebe ọ dị ukwuu site na gịnị maka na ịma na mgbe ụfọ a na-atụ ha ụjọ ọ bụrụ dị na mgbe ụfọ a na-atụ ndị otu nzuzo ụjọ maka na okwu ha adịghị ekwe okwukwu maka na ma ikpe ha ekpetere gị achụ wee kwabanye gị ikpete so ha nwaso na ndị na-akwalite ịna-aka azụ na mahadum Igbo bụ Igbo unu ahụla ka o si adị ka anyị si aga ka eke si anyanwụ ka anyị si atụpe nnọọ isiokwu a na-aga n'usoro maka na ofe dị ọkụ a na-eji nwayọọ nwayọọ na-aracha ya mana anyị ga-aga obere ezumike ka anyị jee ṅụrụtụ mmiri taratụkwa n'akị gị onwe gị na-enekwa anyị biko jee ṅụrụtụkwa mmiri zụrụta ike anyị bịaghachikwe anyị ga-ebidokwe n'ebe anyị kwụsịrị unu agakwa n'ebe ọbụla